Onye nwe ụlọ si na m represent ya. Ee. Yes. Ee, ugbu a ka ị bịara, ị na-agwa anyị na iwe onye na-eme interview na n'aha onye nwe ụlọ gị. Bụ ịsa anyị na iwe onye nwe ụlọ anyị look down on you. Otu ị ga-esi enwe ụlọ nwa ogbede ha ka gị. Isi unu chọrọ gịnị bịakwa n'ebe a? I want anyway to imagine to your aggressive question. Aha m ọwụ awụ m Honorable Chief Corper Imo. Ya nwa wụkwanụ Honorables, ya wa awụ nwaanyị honorables. Yes. Corpress Sister Mange. Mange. The two both of us are corpses. Ọ ihe anyị wụ. Corpses. Otu onye wụ corp. Anyị na-abụ wụ gịnị? Corpses. Thank you. What I'm understanding here, una unu wụ corpers. Gbam. Unu, that's youth corpers, as I can see. Awụ service corpses. Ya wụ ndị service corpses. Unu chọrọ ịrụ ọrụ ebe a. Gbam. Ọ ihe ọwụ ma ezi ezi nye anyị ọnụ n'oge anọdụ. Ele onye nwe ụlọ ya, ọ kara ịka mma ya pụta ji aka ya ji anyị ihe. Mee. Interview mara dụkwa. Okay, kedu your credentials? Eso. Ọsọ m. Okay, where is your CV? Ekwuru m ekwu na nwatakịrị ga-arapụta onwe ya nga. Ọ gara abụ asị ihe. Ọ gị bụ asị ihe ihe echefuru echefu echefu. Echefu ke bụ. Dede m siri ibe, dede m siri ibe, dede m siri ibe ọkụ, dede m siri ibe, ibe nne m siri ibe le, dede o, dede, dede echetala m gị chefuru echefu, onwe nwere dede m o, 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 dede le, dede m o, eyi. What's that? Asị m otu dede m siri onwe ịnụda achị m achịchị m. Ọ gịta aja achịcha. Ịnụda akpasite m ihe m chefuru echefu. Nwe n'obi akpọ. Nwoke mmanụ tawara ahụ tachọrọ mgbe ọ ga-eri uru ha gbuo ya. Ya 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 mapụrụ. Ya nwụ nke aka ịgbata silibe. Ele ihe gbasara silibe Ele gbasara. gbasara silivera n'ọnụ na anyị tụrụ bịa. Gị na-akpọchi ya. Ọnwụ ọnwụ. Silibe dibe ya ọnwụ ọnwụ. Race wine pim. Silibe keep on racing pim. Enweghị ihe ọdọ m nọ na ya mkpụrụ obi gị ya siri ka na ndụkwa. Machi. Rest in peace. Rest in peace till we meet to pant no more. Amen. Otu a. Amen. Sawa ọnụ like eagle ma. Dede m sawa ọnụ. Elekwe sawa ariwe. Ariwe on. Please, I don't mean